Igozodu ọnụ n'enyi enyi obi ese nwanne daalụnụ American way American style daalụ obi enyi dejenio anyị ememere ma ọkụ Odugo nwanne America anyị na-ekene unu ihe egwu nke a na-eme Odugo nwanne anyị na-abụ gị n'oge ụlọ n'enyi Igozodu obi ike enyi onye atara n'etiti akpakpọ onye okirikiri enyi a sị m onye atara n'etiti akpakpọ onye okirikiri enyi ọ nwa nke nnekwu edi ibe ahụ ori daalụ